Have you seen my tomato baby? Oh, ELA, baby, suffer they cool me temper. Ada, baby, na sugar, sugar. Yo. Everybody they wait. Utakene no more. If I didn't maka, better soup na money kilamo. Ada mwa peke mi ya. ebe de wosu kana bata kana baka bikono mara onu le kurora onu na wele onu afu be yambo
Lele yata. Biko ekenenge Emeka. Ubede. Amames bo one newi agameni bin Imo State. Ekele the Better Life Band. Onomeya. Asem the Better Life Band. All no wono and an redo in a site. I room 24 million. Ezeboji karaka jiocha na eri na ana aba agba owotu akodi biko anya biago gini ka na-ekwu maka ya Ijeoma na Abuchi si Chineke ndewo na Chineke kwuru ya kwụsie ya ike ọ bụrụ na nnu aga n'iru onwe nwaanyị bụ Baịbụl ebe a ọ ya sapele m ya tata gụọra m Azaya 4 ife agụtara na Azaya 4 owelu natufugu mgbe unu onye ọbụla bụ onye isi oche ebe ọ nọ Jehova bụrụ onye isi oche afụrụ m ọnwụrụ fụ nwaanyị na-asape Baịbụl sape ya sị Azaya 4 verse 1 ya n'ife o kwuru nwaanyị ọbụla ewepụrụ n'aka mama na n'aka papa ya nyewe Chukwu otito bụ ya ha Chukwu elu nwaanyị ọbụla jikwanụ di ya dị ndụ dawakwa ya mmiri ọkụ n'ihi na ọ dị mkpa ịnwe ahụ agụ Azaya 4 ị ga-ahụ ihe o kwuru ịtapịa ya na bekee ma atapịara gị ya n'Igbo Azaya 4 si n'ụbọchị ahụ ịma Azaya 4 testamentị mgbe ochie anyị nọ mgbe ọhụrụ ọ si n'ụbọchị ahụ na testamentị mgbe ọhụrụ ahụ na ụmụ nwaanyị asaa ga-ejigide otu nwoke si ihe anyị ga-eri ga-abụ nke anyị efe anyị ga-eyi n'ahụ ga-abụ nke anyị wepụrụ anyị mkparị nọ n'alụmdi ka anyị zaa aha gị aha Azaya 4 kwuru na ọ bụrụ na ụmụ nwaanyị asaa bụ nke m kpọrọ ofu ya merụ m gaa ama akpọkwa kpọzuo isii kpọzuo asaa mkpọzuo asaa adabanye nye onye nke asaa certificate of divorce ọgbọrọ nke asatọ ya wụzi chimchim sadiwa ga-ayọrọ ya anyị akụba aka ebe a na-atụfugo mgbe unu n'oge unu m sị kpọnye mma mmụọ mụ na ege bụ onye akpọnye m ụdọ ọdọnye m na nsogbu obiọma m bụ na ndị okwele bịara isi ala mba nnọọ tụmadụ ụmụnachi ịlụ nwaanyị a ga-amụ ihe a na-amụ na mmadụ na nke ọbụla ya nye nsogbu ama abịa mana oke na-erekwe n'iresi egwu ya ga-eji ya esi ofe nkapịa ka ihe olekwanụ onye ọbụla wuo n'ugiri gagbara na aṅara ga ịlụ nwaanyị kwe ma ha mụọ ma a ga-amụ mkpụrụ osisi aṅara mkpụrụ osisi ugiri mkpụrụ osisi ọya otu nwanụ enyi m nwoke onye m gwakwuru ya achọrọ m ugbu a ka anyị nabata otu ọbịa pụrụ iche agalaga alanga na-adụpụ ihe siri ike ọ na-anyị ka mkpọ ọ nọ n'elu ọgụdụ ya na-akpụ n'ala ma ọ bụ oversize oge nke dị taa ọ bụrụ na ọ nwere onye nwere iji dị ndụ taa bụ ogodo n'okwu gị ka anyị nabata ọbịa nke a dị iche Chineke aga m ekwupụ oge okwu n'ihi na gị wụ the DPO of this party gị wụ the commissioner of police wụ the IG Jehova ị gakpara aka Jehova ewe somebody eweziga gị ama m akwụọla n'ala ọsị ndị nyewe anyị ndụ n'ala ndị dị ndụ ọ nwere abụ m na-abụrụ Chineke m na-abụghị otu a Jehova na-eme m obiọma ana m abụghị otu a Chineke nke igwe ezepụtara mbụ mgbe mgbanwe nọ n'oke nsogbu Chineke aga m enye gị ekele ụtụtụ ọma ka m jiri bịa ekele ọma ka m na-enye gị abụ dị nsọ ka m gaba igosi na gị bụ chai bara imehie Chineke ka iketa oke n'ime agwa gị si n'ịga ebu anyị ibu ya agwa gị si mmeri ga-abụ n'oke Jesus, I can never Listen, Prime Minister, I don't know how you I say no, now the permanent walk on your walk and the light toy at all. Don't come in. And then there shall some whatever who will ever woman.
achọrọ m ịkpọpụta ndị ga-anọ taa dịka ndị ndu tupu m akpọlite onye isi oche. O nwere ndị tiwere ya na-awa taa, ndị siwere ya na-awa. Achọrọ m ka m kpọpụta ndị mere ka wedịn nke a nọrọ n'anya ya. Injinia na Ezinne Romanus Ahachi, ndị nke a unu siwere ya na-abụ dịka ọshara ma to the right table. Engineer and Ezinne Romanus Ahachi, unu nọ ya. Unu suru go na n'elu anụ, nothing spoil. Ofu na ana abụọ ka every day unu na-esi ofe okporoko. Ndị akpụkọ nwere ha na-eme o. Ya, inyere ndị mboche, anọdụ ọdụ. Achọrọ ime ka ọhaneze mara na Abụchi nwere ndị kpọpụtara ya n'ụwa o chetara otu a. Ana m asịzi Ezinne Cecilia Ogwuike ga-were oche ya. Kụwa n'aka, kụwa n'aka, ọ gaghị n'oche biko kụwa n'aka. Ọ bụrụ na onye nnọchite anya nwee nwoke nnọchitere anya nna ya ụlarị n'onwe ya bịarute nga ọ ga-aga n'oche. Achọrọ m ịkpọpụtakwa nne na nna nke nwaanyị ekwe n'ihu ya dị ebe ya Ujeọma, Chief Nalol Cyril Ofoha. Maazị Nalol Cyril Ofoha, Chief Nalol Cyril Ofoha. Ọ bụrụ na ha were oche ha, ana eme ka amara na onye ndu onye isi oche mmemme a ga-abụ onye ọzọ na-abụghị Chief Donatus Owazirike. Ọ bụrụ na ya bịa nso, anyị malite Donatus Owazirike. Biko larị n'onwe ya, anyị kpọọla gị n'oche, biko bịa were oche gị. Anyị ahụ na ndị anyị kpọrọ, anyị na-etinyele ndị parents. Ugbu a anyị ga-anabata di na nwaanyị maka nchọnchọ egwu. Asụ n'ụra ji eruru abụọ ga-egwu ya egwu. A gara taa ga-agba akwụkwọ, a ga-achịpụ n'otu wara anyị keeki tutu anyị banye gaa n'omenala. A ga-eme nke a nkeji 5. Asụpụ uwe nke anyị sọrọ nke ọzọ. Tupu anyị na-asụ nke ọzọ, anyị ga na-atata ihe ọnụ. Akwa ọnwa Disemba ka anyị nọ. Anyị nọ n'ọnwa Disemba. Biko ekwuola m na onye ọbụla zara Hyacinth adịghịkwa mma iti ide akị ma enwee conversion. Onye mmiri ha na-ete ya ide akị, anyị chenjiela aha from Hyacinth. A ga-akpọga na pepas. Joy, before the campus ka anyị na-echu mgbe anyị onye Kristian na chukwu adịghịkwa mmego ka ala mma. That's all right. Yes.
Now, Chief Donatus, who is okay? Obiaduola, I got to photo. Namuku, Chief Cyril Afro. Onye Mutitanya, when working with Chitarayan, Nero Larry, no way, Garuchenga, Ogaganocha. Holding a hand up as I know like a Porono Koya Carapanya Hunka. I go on. Yes, no one get kind of time. Nyai the problem matter. I belong to collection. Oh, now have Jesus. Now, Fana. Okay, can you look at? Can do the name? Ta I'm the nigga Kalamaka women is no long. Then you couldn't be a bit disease or whatever, walk away about that. Yadna yoga wine because the Enya can work I want. Make I hang at a better. Kakoma. Iko chekwa bonye hu chekwa bonya. Meka tena wine kanje pakowe ba ta chine konya wine no. Osia hanu zo preach. Ya ha homboshi ka bologondo. Utaka na yokodiri na ebere ba su chine ke biko. Mena ebere go sia no na ha Jesus Christ onye wine no. Amen. Chief of Amen. And because one of my education never told you, I get separate so. Lihina, equalency. Onye water. When I try huge I got prison, when you barely up office papa corner try. Lihina, the papa and I check over somebody mother. Oh, but I know that for a time I run a bank. If they are not children to the Lagos and the last man, call a Pulino to go on a Yapacha time, 1 year channel on our first bank. I got any shoes or what time, no, where is Yana, the motor maybe motor break a small. I want the motor, I cannot. I don't believe I see so long. You know the last man, you don't know why you see no way again. The other that you welcome from work. As you know, look at that. Nah, you can't go. Because I have no job, you can tell us you need to go. You tell us you don't go.
unu egbula ya oge n'ihi na ekwuola m na nwoke ọbụla nọ nga ị ga-akpachapụ anya nwoke ọbụla ji nwaanyị abụọ take their time n'ihi na ọnwụ ili ka ị na-egbu nwoke ọbụla ji nwaanyị abụọ ili ka ị na-egbu mana nwoke ọbụla gara lụrụ nwaanyị abụọ lee nwaanyị ya kemgbe ụzọ anya gị hụ tenisi ya n'aka ya mụọra nwoke mụọra nwaanyị mụọ nze mụọ mgbiri Chidimani ga-enwe nwaanyị ọzọ chekikwe cheki ya ọrụ man ga-alụrụ nwaanyị ọzọ nwa 18 years or size 2 pụta na ọchị n'elu tebụl ọsịke ka ị ga-ele ya nka nwee nọ South Africa ka ọzọ nọ Malaysia ka ọzọ nọ Brisbane etụchaa na ahụ dokwere nọ n'elu ọkụ ọjọọ okele eze after ọlụrụ nwa 18 years ka ị ga-ele ya nka after 3 months the man arọbịa ụtọ dokwere isi ihe ọzọ lọta ọkụ ọjọọ ekele eze ọhịa m na-adị fọrọ nwa eziokwu akwarịwa na na plan beri alụdati na plan beri alụdati elichana dadi agachi America in the next 6 months mata adịghị ime mmụọ ma akpọ m for the naming ceremony mgberịtasị gịnị ka a ga-akpọ nwa dịrị mma na azọ ihe a na-achọ nsị ihe na-achọ ka nna gị nwụọ ka e were diseti ya oge ọrụ otu nwanụ ọjịala ndị ala biko aga m achọkwanụ ofu onye mụnachi ebe a hụ nna anụ Cyril ọfọ ọha nna m nwaanyị ya biko maazị Cyril ị ga-abịa mkpọrọ anyị onye ga-agọzi ọjị a ọsịsọ ka anyị na-eche chairman ọrụ na chairman ọla ndị ya ị ga-abịa mkpọrọ anyị onye ga-agọzi ọjị n'ihi na ọ n'ụlọ gị ka anyị nọ ọjị ka eji anabata ọbịa Baby lakpụrụ Ijeọma ebinyere di ya abụchi ọjị ndị anyị bịara n'ụlọ ha taa eziokwu oburole n'isi oche si ha nyekwa ọjị ngwa gọzie ya ama m onye ọbụla hụrụ ọjị na tebụl ebe ọ nọ ugbu anyị ga-agọzi ọjị biko ọ ga-amasị m na onye ọbụla bilie ọtọ ka anyị gọzie ọjị ebe nọ biko bilie ọjị bilie ọtọ Chineke a na-ekele gị ị gara n'ọhịa mkpụrụ osisi dị iche iche hụpụta ọjị si ka anyị ga na-eji enwe mmemme ọjị ewe ọjị ihe Chineke gọziri ka ị na-ata ya ị ga-eji ngọzi ala n'ụlọ m taa ị ga-eji ahụike ala n'ụlọ m taa ya bụ Chineke a na-ekele gị nnukwu maka mkpụrụ osisi ọma a nyere anyị a na-asị gị ugbu a biko bịa gọziere anyị ọjị a onye tara ọjị a ndụ ya ndị na-atọghị ya ndụ ya ka anyị na-atọ ọjị a Chineke onye nwaanyị biko anyị agaghị echefu di na nwaanyị ndị kpụrụ anyị oku a taa so biko mee ka amara si n'ọjị a dakwasị ha mmaji ghara mmaji dakwasịkwa anyị nwa dịrị ebe a taa iji nye ha otuto maka ihe ọma nke mere n'aha Jizọs Kraịst onye nwe anyị anyị ekele gị nna m okpukpere nwa na dị ọdụ kọrọ na Jizọs aka anyị ahụ na ka o siri were dịrị ekwuole m ekwusie ya ike na onye ọbụla wụ onye oge ọhịa umere na-enweghị amaka ọhịa gị na-esoro aga n'ụzọ ya banye n'ọhịa lawakwa dị ma na alaruola ọjị ala ndị ala anyị achọghị igbu oge ugbu a onye mere keke ya ga-apụta nga ka onye mere keke ya ọsịsọ onye ji eru abụọ na-egbu ya egbu anyị nọ ụzọ abụọ nga ata ọ gị mere keke biko bịa nso kọwa ị ga-akọwara ihe keke ya pụtara tupu a na-akpọpụta ha ngwa Praise the Lord. Praise the living God. Nwada Ifeoma Ukebu na-anọ n'Owerri MCC Road. Ọ bụrụ na unu lee anya na keeki a unu ga-ahụ na ọ dị round o nweghị isi mbido ka ọ na-enwe isi njedebe otu aha ka ịhụnanya di na nwaanyị a ga-adị ọ ga-enwe isi mbido ka ọ na-enwe isi njedebe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-akpọpụta mmadụ abụọ na-atụfughị oge n'ihi na enwere m ọzọ Oriakụ Sani Young ofu Igbo bịa nso ebe a ewechara m keeki bịa nso ka ile ka esi egbu keeki n'ihi na ọ nwere ajụ m ga-ajụ gị biko ahụrụ m gị onwe gị bịa nso gị na-ele ma yes belite bịa nso ebe a I spend her na Jesus
J-E-S U-S Jesus Kunaka because Praise the Lord. Sorry, I have to speak in English, please. What I observe is that Ijezan was down and the husband's soul was on top of her, which means that whatever God has joined together, let no man put asunder. The two of them will have to live in peace in the mighty name of Jesus. Thank you. Call any anchor when the mic can hear you. Praise the Lord. Hallelujah. Ihe mụtara mgbe di na nwaanyị a na-akọtụ keeki. Ahụtara m ịhụnanya. Ahụtara m udo. Asị m Chineke, onye jikọtara ha aka n'ụbọchị nke taa, mee ka ha dị n'otu n'ụbọchị nke taa. Asị m ekwekwela ka ha gabiga ọzọ n'aha Jizọs. Call any anchor when you Praise the Lord. Ihe m na ịgba akwụkwọ nke taa bụ libre keke nke taa bụ ke aka nwoke nke nwaanyị nọ n'ala nke nwoke nọ n'elu gosiri ịhụnanya na mmadụ ji nke a na-eme ịhụnanya aga na-edu ha na-aga ebe ọbụla ha na-aga n'aha Jizọs. Amen. Call any anchor. Put on a put on number. Nobody will fail. Better life. Better life. Na kwa ndio mfuku haramu. Ke mfuku. Awaya. Agala ndoma na agala. Nyane hoche that side. On the kai baga. Osham uchenna. Baga that side. They hoche ba. You're welcome. Baga hanilu. The other side. Okay.